Olugolo a na-ebulukwa mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana Eze-Ana ego adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ego adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị oke erigo anyị fọndambaki ndị oche eri anyị fọndambaki fọdasi kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụmụ Igbo ka anyị dobiri ebe a anyị abịakwa n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia afọ echichi mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite maka na m chiri ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an Odinana evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ ihe ị kwesịrị ịma gbasara first born, that is first male born. Nwa nwoke ọbụla amụrụ n'ezinụlọ ọbụla n'ala Igbo. Ihe ọdịnala Igbo kwuru maka ya and the responsibility dịrị onye ọbụla bụ nwa nwoke izizi the womb opener. Once you're a man and the womb opener of your mother, you are the first son. Ebe Diokpala ka ndị be anyị na-akpọ ya ịbụ Diokpala ga-ege ntị ma gee ntị nke ọma ọnya ka anyị ji bịa mana bifo anyị gaa n'iru ya bụ nkụzi anyị na-agwa a unique topic ka ị nwee ike mepee ya anya. Let the bondage fall. Mana bifo anyị gama n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee anyị ga-achịkọta ya n'ụbọchị tata chụwa aja ihe mmee dị iche iche to entities of powers n'ụbọchị taa. Ọnwụ na emesịa later today ndị niile sonyere na aja nwa ga-enweta ihe onyonyo etunye bụ ihe si wee bịa na mmezu maka na a gwara gara ya bụ aja
anyị ejego je chụọ nke anyị ga-achụ n'ụtụtụ. Yes, aja nsure ọkụ. Then later today anyị ga-ejekọ special program na anyị agbada na mmiri ije chụọ aja merụ ndị mmiri saraka n'isi ndị niile sonye na ya bụ aja nke ọnwa all direction ha nyere. Then anyị bata nke ọnwa ji dị iche. Then anyị batazie agazie na entities of powers nọ na temple chụọ aja dị iche iche, achọzie aja dị iche iche n'ihu mmụọ dị iche iche, abịazie gbuo eburu n'ebe nchụaja. Ịghọtara ya? Mesi were eme saraka. Sọ ndị sonye na aja ga-enweta ihe onyonyo. Echefuna na temple na ya adara esho ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Yes, ọ bụrụ ihe anyị bịara. Then ọ bụrụ na isonyewu na aja nke ọnwa Mee mana ị chọrọ iso na nke June, ndị na-esonye bụ na ya bụ aja amarụgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ ịfọwọdụ 3 prayer request gị, ime donation token to the account number, chat them na WhatsApp number m ka m gwa gị other details I need from you in order to book you. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Then anyị bụ eze n'ihe anyị ji maka ịbịa promo. Ije n'anya na my social media handles, ị ga-afụ na promo of our movie The Abomination Nemesis na-epost gị. Ọ bụzie na ị chọrọ ka ị nweta update gbasara the movie ka ị nwee ike watch ya in full, were ọsọ were ije jee na my YouTube channel ebe a na-watch so film Ugochi tubelu movie productions. I watch anya wụ movie, iru ebe ahụ ị subscribe or click the bell so that any post ọbụla any update ọbụla anyị nye gbasara our movie productions ka ị nwee ike wee nweta ya. Nke ọzọ ọbụla n'obi aṅụrị, ana m agwa gị na our Nollywood Epic Village is ready. Later today ị ga-enwetakwazi ihe onyonyo gbasara nyawo Epic Village. By next Saturday anyị ga-ebido shoot movie na nyawo village. Mara ka anyị si kwado na nke ikpeazụ anyị kwadoro na a ga-agbasarịrị ozi ọdịnala na nsọtụ niile using any available method in order to explain ọdịnala Igbo to ndị niile chọrọ ka ha nọ. Ịghọtara ya? Then onye abụghị ihe isiokwu anyị ji bịa. Then nke ọzọzi bụ ihe dị mkpa ị ga-amata ihe gbasara ọdịnala. Anyị wee kọwaa na ọ bụrụ na echi isonyere anyị nọ ihe ndị a ka ị ga-eme. Then ọkwa ọzọ dị mkpa ihe ya ama bụ ọ bụrụ na ị chọrọ ka station gị na-eshow our movies in your channel, chat ya m na WhatsApp. Very soon our movies will be in the open market. Ọka isi kwado. Then ka m gabazie n'iru, ọnwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi a ma ọ bụ ihe ọbụla gbagwojuru gị anya na ọdịnala Igbo ị chọrọ ịjụ m, chat me on WhatsApp. I respond my message myself. Ọ bụrụ na ị sendịrị message na WhatsApp, ọ bụrụ na m respond ya immediately, biko ya worry. Ịma na o nwere ọrụ nji n'aka, ana m atry ka m respond all my messages same day. Ị nwere ike mgbe ị ga-esend ọ bụrụ ozugbo ị nwere ike ịnwetara the reply immediately. O dependere. Ọ bụrụ ghara nji ọrụ n'aka, I will not be able. Enwere m ike ịnọ online na-eme ihe na-arụ ọrụ ndị ọzọ dị mkpa menwe ike respond, mana once m lụsịrị ọrụ na-arụ, and may respond all the messages same day. Ịghọtara ya? Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa ụbọchị taa. Dịka nsikwu, isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara male firstborn ọbụla and the responsibility dịrị nwa nwoke mbụ ọbụla a mụrụ n'ezinụlọ ọbụla akpọrọ diokpala. Nya ka anyị akọwata, maka na onye amara ebe esi n'ozu nwere ike oji ịbọ ọ bụghị ebe ọbụla. Mma akọwagoro ihe bụ diokpala, nkọwacha
agwazie m gị responsibility dịrị diọkpara, enyezie m ndụmọdụ to ndị niile bụ diọkpara. Daalụ. So gịnị bụ diọkpara? Diọkpara bụ nwa nwoke izizi ọbụla nwaanyị mụrụ na ngwurube nna ya, na ngwurube di ya. Nwa nwoke izizi ọbụla nwaanyị ọbụla nụrụ di mụrụ na ngwurube di ya. Ị ghọtara ya? Yes. Nwa nwoke izizi ọbụla nwaanyị mụrụ na ngwuru bụ diọkpara. Now, ka anyị banyezie n'ịkọwa ya ọfụma. Ọ bụrụ na di na nwunye nụọ di na nwunye, nwoke na nwaanyị nụọ di na nwunye, mkpụrụ nke mbụ ọ bụrụ na nwa nwoke, ọ diọkpara. Mgbe ọbụla eji mụta nwa nwoke, ya bụ nwa nwoke mbụ ahụ pụtara nụ mgbe nwa diọkpara, adị azụ ya azọ n'ala Igbo. Now, ọ bụrụgoro na ije na agba ochie na ancient book, ị ga-afụ ebe a kọwalụ ihe gbasara nwa diọkpara na agba ochie. Gwa gị na ọ bụgoro ndị Juu asị gị na onye ọbụla mụrụ nwa diọkpara mbụ ga-abịarịrị n'ebe chụọ aja kparakwukwu, ya bụ nduru na ihe ndị ọzọ sienụ. Echefukwara na nwa diọkpara ọbụla amụrụ na ngwuru nwere responsibility dịka diọkpara. Diọkpara bụ ka nkọwara ihe diọkpara pụtara. Diọkpara bụ onye nọ ka second fada na ngwuru ọbụla. Fat ọnyanwa bụ di nke ịbụọ na-anụ nne ya. Kpata na ọtụtụ ndị nne adịghị ejikwa diọkpara ha egwu egwu. Ịghọtara ya? Nke ịbụọ bụ unless na diọkpara amarozi eme. Ka nkọwalụ gị etu o si bido n'ala Igbo, especially na Anambra State. Ndị Anambra bụ ndị bidoro n'izi mee introduce boy apprenticeship, maka na ha kwenyelụ na diọkpara mbụ ọbụla, nwa nwoke mbụ ọbụla nwere greater responsibility. That is Anambra mindset. Ọnya kpatara like na 80s ihe na-ewi mgbe anwa na Anambra State bụ na nwa nwoke ọbụla amụrụ bụ diọkpara, ọ gụchara elementary school, ihe ọzọ a ga-ese ndị ya ji gbaa bọyị, unless children of the rich from the rich homes. Mana those average and poor homes, we always say jee gbaa bọyị. Ịgbasịa bọyị anwa, then ịgbasịa bọyị anwa, ịbatazie ka ị nwee ike wee nyere gịnị ezinụlọ be nna gị aka. Ịgbasịa bọyị anwa, ibido lụtaba ego, gaje zụba ahịa, zụtaba ego, inyeziere nne na nna gị aka to train your siblings. That is Anambra mindset. Ọnya mata ndị Anambra ji wee mee introduce boy. The boyship of a third apprenticeship started in Anambra. And the mindset bụ na diọkpara ọbụla, first son ọbụla ga-nọ ka another nna to the family. So diọkpara ọbụla ọrụ ya bụ kere ihe ya ga-eme ka enye aka wee zụọ ụmụnne ndị ọtọkọta. That is sole responsibility for nwa diọkpara, not the other way around, not nwa nwaanyị. Na in Anambra concept, nwa nwoke nwere greater responsibility. Nwa nwaanyị anụrụ dị na Anambra mindset, abịa atụ ya anya n'aka. That is Anambra mindset. I'm not saying you. Yes. Unless na nyanwụ ada nwa ma nwata nwaanyị anọ na ngwu
ọnụrụdi lụtazie a very rich ọgọ mana minus that as a single lady na Anambra adịghị atụghị anya n'aka for funding the family. No, that is Anambra mindset. Nwa nwoke ka a na-atụ anya n'aka na ọ ga-enyere ndị ya aka wee zụọ ezinụlọ. So nwa nwoke is like the second father of the family. That is Anambra mindset. So what am I saying? Ihe na-akọwa bụ na Diokpala na Anambra State nwere greater responsibility of taking care of the other siblings. And I can tell you now, for that position, as Diokpala, enwelo so many spiritual responsibility. And minus that to spiritual responsibility, enwelo position okukenyeru nwa Diokpala dịka nna. When the father is no more, Diokpala ga-ekwubiwe okwu dịka nna nke ezinụlọ ahụ. O nwere spiritual staff as nwa Diokpala. Ịghọtara ya? Then ka nkọwakwa nke a ọfụma ka ịghọta ya. N'ala Igbo niile, nwoke ga-abụ Diokpala ya na ezinụlọ ya na ụmụ ya ma ọ bụrụ na ọ nwụrụ n'iru nne ya. Example, ọ bụrụ na Diokpala tolitere nụọ nwaanyị biri n'ime ngwu, o wee bụrụ na ya bụ Diokpala anwụọ n'iru nne ya, that is nne ya ka dị ndụ, ọ nwụchapụgo Diokpala. Ịghọtara ya? Ọ bụrụ ozi Diokpala of the family. As long as the father is alive, you must live long enough. Maka na ala Igbo believe na nwatakịrị ịnwụ n'ihu nne ya is not good omen, is not good sign. Ịghọtara ya? Ma ọ bụzi ada ekwuzi ọnwụ nwa okorobịa ndị onye anụbụrụ nwaanyị. Ọnwụ mgbawa obi mgbe gburugbo nwa okorobịa nwụọ, anyị asị ka eje jụọ ese mara ihe mgburi elu na ọ nwụrụ ọnwụ erughị eru. So ọ bụrụ na Diokpala anụgori nwaanyị mana ọ nwụrụ n'iru nne ya, automatically nwunye ya na ụmụ ya ga-apụzi obi. A ga-eloziri ha n'obi dịka ọdụdụ ndụ onye ọzọ na family ma ọ bụ ọdụdụ nwa, a ga-eloziri ya n'obi, ọ pụzie obi etu esi eloro ndị ọzọ, nyezie land portion outside the family home. Then the next in line, the most senior male child in the family will assume automatically Diokpala role. Ịghọtara ya? So for you to be Diokpala, your father, after giving birth to you and your siblings, ọ bụrụ na your father nwụọ, then unu akwa ya, unu ejikọ aka kwa nna unu. After ka eyipụrụ 1 year, eyipụrụ akwa ụjụ nna unu, mgbe anwa ọgụnwa dị responsible for ihe niile na-eme na family. Ịghọtara ya? Ọ bụrụ na mgbe anwa nna gị nwụsịrị na nna gị nwere landlord property ma ọ bụ any other properties nke eshi abụrụ among your siblings, ị ga na-edekọta ha niile anya pending after 1 year nnụnụ ji wee nwụ. Ịkpọzie ụmụnne gị kee ihe nna ụnụ. Ịghọtara ya? Mana ọ bụrụ na nna ụnụ ji aka ya mgbe ọ dị ndụ, onye nwe ihe maka na onwe nụ na-eke. Ịghọtara ya? Ọ bụrụ na nna ụnụ ji aka ya mgbe ọ dị ndụ na ndụ, jiri aka ya wee kee ihe niile o nwere among the ụmụ ya niile, then ọ bụrụ na akwasịa nna ụnụ, nobody, I repeat, nobody should rearrange whatever your father state as his will. Yes. Ihe ọbụla nna gị delo as no will, ana m adọ aka na ntị wee na-agwa gị, ihe ọbụla nna gị delo as no will ya, ọ bụrụzie na nna gị nwụrụ, I beg of you, maka ọdịmma gị,
tabụọ dị mpịawa azụ na bulala esikwana na ebu Diokpala ka nna ụnụ nwụsịrị esizie na ike niile dị gị n'aka ka erishie ya ihe awa ya fada kere. He has no right. You know why? No one na-eke nna gị ewu the owner of those wealth, so he has all the right to share it as he deem fit. Ịghọtara ya? Ka bụ ofu. Then mana ọ bụrụzie na nna unu ekere ihe mgbe ọ dị ndụ, ọ bụrụ na nna unu nwụrụ, gị wụ Diokpala ga-akaba ahụ gwa ihe ejikwacha nna gị ka ike ihe unu among your siblings. Etu esi eke ihe n'ala Igbo ka nna achọ ịgwa gị. Iburu Diokpala gee ntị ma gee ntị nke ọma. Iburu oso Diokpala ma ọ bụ n'iwu onye ọdụ onye ọsọ gị bụ na famili, ịma ihe gee ntị nke ọma maka ndụ gị ta abụọ dị mpịawa azụ. Ịghọtara ya? So etu esi eme ihe bụ 1, ịbịa Diokpala ga-ewepụta ihe a na-akpọ otiti abịa nna ya. Eme ihe bụ otiti abịa. Otiti abịa dị ka data unu anwa nna gị lụrụ na kọmpaụnd ya. Data unu anwa nna gị lụrụ na unu anwa nna gị lụrụ na kọmpaụnd sonya bụ ụlọ, then bụ otiti abịa adị akọ nke ahụ esoro n'ihe a na-eke ya ka a na-akpọ otiti abịa. You know why? Maka na ya bụ ụlọ nna gị lụrụ nna ụnụ lụrụ bụkwa a family house that will house onye ọbụla n'ezinụlọ anwa. Ọ ga-house gị. Yes, sorry, bad network. Ọ ga-house kwu ma gị nwa. Ọ bụrụ na ị lụbụrụ nwaanyị, ọ house kwuru gị nwa. Ịghọtara ya? Yes, ọ house kwuru gị nwa. House kwuo ya other siblings ndị anụbụrụ di na ọ bụrụ na nwaanyị ma ọ bụrụ nwoke anụbụrụ nwaanyị anụbụrụ ụlọ nke ya that ejebụrụ na n'obi elu ụlọ, ọ ka nwere right ibi na family house. Adị achụpụ mmadụ achụpụ from family house. If you want your sisters nke anụbụrụ di nwere right in that house. Your mother, yes, the mother of the family nwere right ịnọkwado ụlọ nne ya. So for that reason, that family house a na-reserve ya for get together and malụ nọ na that family house ka the mother of the family ga-ebi pending mgbe o mechara wee join their ancestors. Onwe nwa nwaanyị ọbụla jeruji mana o nwere ike olu ọ dabara ọrịa ọ natakwa be nne ya, ama achụ ya achụ a ga-enye ya ụlọ na be nne ya. Ọnya batara eji akpa ya otiti abịa. Nke Diokpala nọ n'ụlọ nwere greater responsibility ịfụ na ụmụnne niile ndị ọzọ onwe nke natalụnụ maọbụ na o nwere nwa di ana maọbụ na o nwere nwa di ana nwanne ya nwaanyị mụtara ebe o jere ije di ọsọ na-achụ then ọ nata ga-enwe ebe ọ ga-anọkwa. Etu a ka o si wee dị. So gị na Diokpala mgbe nna gị adragzi na ma ga-enye ya otiti abịa ana gị na ya ma ha nata that family house bụgoro nke ya, then ewee kezie ndị ọzọ. Mana ọ bụrụ na family nwere nnukwu enwere ana mana their family house maybe is sitting on maybe 4, 6 plot, 8 plot of land, agbagodo ha niile fence. Yes, in that case ọ bụrụ na the family enwere ana, in that case a ga-ekewapụta some part na the land. A ga-ekewapụta some part na the land. Ịghọtara ya? A ga-ekewapụta some part na the land. Some part ahụ ekewapụta na the land anwa a ga-enwe the living area. That living area bụ otiti abịa akọrọ ya akụkọ. Then abịazie na other areas they can divide it among them.
so that I didn't wish you. You want to Diokpala nwere ọfọ asị ọfọ okenye ọ bụrụ gị mere onwe okenye so na family dị iche iche unu ga na-respect Diokpala unu amụrụ responsibility Diokpala na shoulder enwe spiritual burden Diokpala gị na shoulder. Let me use myself as an example. When my father was alive, amụrụ nnọọ nwe spiritual burden maka na iriri m eri n'ụmụ awa front and back na mbese n'aka ndị ụka ọbịa. Amụrụ na for the fact that my father was alive then, spiritual burden is not rested on me. It rested on him as it be on. Mana mgbe my father was here, can the whole burden be rested on me as the first son? You know that? So I'm my family respect ya Diokpala. Our responsibility Diokpala na shoulder on as the first male child. Oh, spiritually, almost spiritual staff. And you reach Diokpala. Now, Diokpala no nwere ike ịda awapụrụ ụlọ ọjị na ọ bụ na nnụ na-anọzi na-agụrụ ụlọ ọfọ ọ dịile. Echefuna na Diokpala unu ji ọfọ ngwurube nna gị. Ị nwere ike ịbata etu igote ihe jekwu esi ya nna anyị nya ga ọlụ gị ọfọ kpere gị ekpere ya dịile. So ya na-ekwu na family ọbụla gị respect dia Diokpala. Mana gị wawu Diokpala. Ịma na ugwu nkwa nwaanyị ji anụta ibi ọkwa eziokwu. Respect is reciprocal. Mgbe ụmụnne gị na-akwanyere ugwu ugwu dịka nna ha ebe ọ na nna na-anọzi ịdịkwara greedy na-emekwa appreciate ihe ọ bụla emere gị onwerekwa onye mere ibi ya. Ọ bụrụ na ị nọzi n'ụlọ na-elekọta unu anya ụmụnne gị na-emere gị ihe ọma dịkwa appreciative onwerekwa onye mere ibi ya. Ịbụga Diokpala ekekwara ike eke enwekwara ike enyekwara gị ike nwa Diokpala sikwa n'ụzọ nke ọzọ gosikwa onye nke ọzọ inwekwa na-arịa ntaji anya ọ na-adị mwute. O nwere otu ụbọchị mụ na one person na-ediscuss o wee na-asị m nwanne ya nwoke nke obere ka dị rich na-enyere ya aka na-azụrụ ụmụ ya niile na akwụkwọ ụmụ ise ọ mụrụ na-azụrụ ya na akwụkwọ mana this boy adịrọ happy. Ọ dịrọ happy maka nwanne ya nwoke nwere ego na-atụ ngwa ahịa na China na-azụrụ ụmụ ya niile na akwụkwọ. Onwekwa na mgbe o nyere ya ego 500 1 million mago from time to time ejekwa ego agbarie the man na-aba na nwanne ya nyere ya ego ya kpọrọ ya jee na company ọ na-azụ ngwa ahịa na China ka a na-arụkwuru ya ọ bụ 20 million ya debelefa ka a na-arụkwu nyanwa na ngwa ahịa na aka afa nke ejere 20 million ya gbarie anwụcha ya 500 ma ọwụcha ya 1 million a na-ekwu na enyere ya ego ebụra na ụdị mmadụ dị ha somebody a na-azụrụ ụmụ ya niile na akwụkwọ na ya nọkwa enye ego from time to time mana ya nwa ego aghachara ya anya. Ọ bụrụ ọgwa na nke obere emekekwara ego site na ndọkasị nke onwe ya. Ọ bụ ọgwa akụrụba ndị ha ka o ji bụrụ ọgaranya nọọ mbọ ọ gbara onwe ya gbaa bọ ya esetụrụ ya na bọ ya onwekwa onye nwere imere ibi ya ebe ụka Diokpala a na-emere gị na-ekwukwa na ụmụnne ma na-agụ ha na-etiri ha ọfọnala kwuo na ọ ga-adịrị ha mma ebe ha na-elota gị ịlụta nwa nwaanyị gwakwa nwunye gị ahụ izu ụmụnne ma na ha na-enyekwara gị aka. Anyị ma na ị na-ebu responsibility mana ị na-ebugo responsibility anwa ị ga-akaba arụ fụ na ị take care of them. Ịghọtago na-eme appreciate nke ọbụla ha nyere gị maka ọ bụrụ ha mere gị. Ịghọtara ya na ị nọ na village na-abụrụ ha nwa mere gị ọlụ ka ị na-alụ ọ Chukwu okike nyere ụdị staff as Diokpala then enyego gị ihe niile. So ihe niile ahụ o nyere gị ahụ dị na adishọn ị na-arụ ọrụ dịrị gị ọ bụrụ ya ihe eji akwụ ọgọdụ nke pụta eji enye Diokpala otiti abịa kụwakwara gị ihe eji respect Diokpala nwekwa Diokpala ya kee ihe nne ha n'ụlọ ka ọkwa udo dị ka ọ chịkọọ. Diokpala ụnụ nwere ike ịbata mgbe ụfọdụ gote ọchị gota nkwụsị ya nna anyị ya belụ gị ekpere ọ dị ile. Ịghọtara ya ọ ya ka m na-achọ ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a send the message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672.
ịnerecha ya metụrụ m aka na share button. Ọ ga-adịkwa n'oge awa nke eziokwu echi niile. Ya gazienụ n'ọfọ.